ọ dị mma ka onye nwe isiọma nke ụbọchị tata bụ Nwaeleke. Emeka Nwaeleke bụ onye Umuezema Ojoto. Inu esere n'ihe ọsọlụ ntutu isi nwaanyị ajadu nya maba mma a ga-akpọrịrị ya akpụ. Ihe ọsọlụ ntutu isi nwaanyị ajadu nya maba mma a ga-akpọrịrị ya akpụ. Agụba ga-aba ya. Ka anyị kpaa ya aka. Onye di eburu ụzọ nwụọ ọbụla ajadu. Ajadu bụ ọkwa nwaanyị na-anọ na ya ma di nwụọ. Ọ bụrụ na agbabalụ nni siri ike maka afọ ọlụlụ, gbabalụ nni dị nlo maka ịsa afọ, kedụzi nke ya elizi? Agbabalụ nni si ike maka afọ ọlụlụ, agbabalụ nni dị nlo maka afọ ọsịsa, kedụzi nke ya elizi? Ilie nni si ike, akpụ, ụtara, mgbaduga, nke etihom afọ omekpim. Ogwugwu bụ ihe na-abụ bụ ife na-eso alụsị n'oge gboo. O nwere ụdị alụsị a na-akpọ ogwugwu, o nwere ndị na-enwe ya, nwekwa alụsị a na-akpọ udo. Ị ga-aṅụ ofu. Alụsị na-aka esi ike. Ogwugwu a na-ewe ogwugwu ka alụsị nwaanyị. Nwezie udo. Udo na-ajọ njọ. Ịjọ njọ ghọọ ịjọ njọ iru. Nọ na udo ha enye mmadụ ihe na ịjọkarịkwa udo. Udo ịpụta ọkụkọ ya eju, hụ onye na-ewere ya, ịpụta ewu ya eju, ịpụta ọ na-akpa ike. Onwere ha iri ife eri, iri efi udo, o efichacha ahụ ogwu ya, iri efu ebuni ya uji efi ịsa. Iri ofu ọkụkọ ihe ọbụla wuyi adị ịpụta ha na-enugharị. Nna anyị na-ajọ njọ ebe udo. Udo bụ alụsị nke ya, obi njọ ya njọ n'udo nke egwu. Ese mba n'ogwu na maghị akwa aṅụ ya na nnụnụ aṅụ ogwugwu. Onye ju ogwugwu ọhụrụ udo, onye ju udo ọhụrụ ogwugwu. Maka na n'oge gboo ha na-ejikarị iyi echo ihe mbọsị kwụna amụta ọtụfuo, akwụna amụta ọtụfuo. Ofu mbọsị ọ chọọ ka ọ mụta kuru. Ọzọ ma mgbe ọ ya achọ ka ọ mụta kuru ma nwa ọ ya amụta ka ọ dịzịkwa na onye atụfunarị nchanchari. Maka na oge ọ bụrụ ka ọ ya chọọ iku ka ọ tụfuru atụfu. Ka anyị na-aga, Francis Eze bụ onye Ọhazara East Local Government. Ọ sị na agụgụ onye eze orie ihe ọ na-asọ. Orie ihe ọ na-asọ. Anyị ma na eze nọdụ bie nọsị na aha alacha ubi. Inwele ije. Ije lụọ ije. Ije enwere gị. Ịnọdụbeghị isi na achọ onye jebe ije, inwele ije. Ije lụọ ije enwere gị. Lilad ịchọ ije Lagos tata, esi na mma apụ n'ọkụ elekere ịbụọ n'iyi. Ugochukwu Oluchukwu si ọzọ obodo wee zite inu a. Ọ sị na ikikere mkpa ọ sịrị nwunye ya na ọ bụrụ na afọ ọzọ ya na ma na ya esoro ego dị ochi. Si ha gbara ya ife ahụ nọ nke ihe ịzọgide aka wee si n'oku ugwu wee fịọpụ. Si hapụrụ nọ nke gị. Nke agwa aka ya ka a na-ekwu okwu ego. Mana ihe izogide isi iwe ebe a n'ime ya, onye ahụ enweghị uche. Chekwube achụ ma o nwere inu ọ tụrụ ebe a, mana ya gaghị agụpụta inu ahụ. Ọ dịrọ mma na ntị ya ji kpaa afịa ahụ ka ọ maa na inu ya elugo ya. Ma Umenze bụ onye ọ sị na onye ehi ọcha chụrụ ọsọ na-abụ ofu mkpu ọgbaba ọsọ. Onye ehi ọcha chụrụ ọsọ na-abụ ofu mkpu ọgbaba ịgbanye mkpu. Mkpu bụ mkpu na-adịba ka ọzụ. Ị mara ihe bụ ọzụ? Enwekwa ọbụ, enwere ọzụ nwee ọbụ. Ọbụ bụ onunu dị n'ime anyị. Ọ dị iche na ụmị. Ọbụ bụ akịka lụrụ ya, akụpụsị anya wụ mkpu, ịnweta ọbụ na-emi. O nwere inu sị na ada akwa ya ada ọbụ, na ịkwa ya ada ọbụ ọ bụrụ nlena. Ọbụ dị iche na onunu. Onunu bụ ihe egwuregwu, mana ọbụ egwughị egwu. Ọ bụ ji aka ya wee wụlọ oghere dị naanị mie emie. Unu ji aka wee debe che ekume
na akọla araba ihe mere na-agụ ikume na-adị ntị dịka ka nche mmiri dị n'otu n'etiti n'ochie ikume afịa bụ ikume na akọla araba ihe mere na-agụ. Araba bụ ụdị ilu na-ekwu na-agụ ọkụgba ụgbọ araba ụbọcha ya arụ ọzọ araba fụ epuo ikume ha dị ebe afọ ikume ga-anọ na ya ọkụ agba agụ ihe lu ugboro 18 ikume ahụ ọbịa na-asị araba na-anọkwa na ebe otekwa nji nọ n'ebe na araba nna nnu anọkwa ọkụ wee gbaa ya anọkwa ọkụ wee gbaa araba nke ga ochie ikume na akọla araba ihe mere na-agụ ikume araba bịa ka ọ lụọ ụka sị na otego nji na wee nọ na ọkụ ada agba m ọkụ ada agba ikume ọkụ gbachacha ikume ọnọdụ ebe afọ